October ya emepere gị ụzọ. Ọnwa October ya ebutere gị awele. Ọnwa October ya ebutere gị ife, butere gị ọganihu, mee gị ọgaranya, mee gị ihe ọma. Wepụrụ gị afụfụ, wepụrụ gị ogbenye, wepụrụ gị delay and disappointment, wepụrụ gị failure. Ị mara ife ịchọ ka chi gị mere gị n'ọnwa October, were ọnụ gị kwube ya. Were ọnụ gị kwube ya, were ọnụ gị kwube ya, kenee chi gị. Ị gaghị ekwe ka ihere mee anyị. Ị gaghị ekwe ka ajụ anyị kelee ebe chi anyị nọ. Ị gaghị ekwe ka ụwa chi anyị ọchị. Ị gaghị ekwe ka ama ọkụ anyị. Ị gaghị ekwe ka agharị anyị. Ị gaghị ekwe ka ụwa chi anyị ọchị. Ị gaghị ekwe ka ajụ anyị kelee ebe chi anyị nọ. Ị gaghị ekwe ka ama ọkụ anyị. Ị gaghị ekwe ka achị anyị ọchị. Ị gaghị ekwe ka ihere mee ụmụ gị. Ekwekwana ka agharị anyị. Ekwekwana ka ndị anyị ka mmachi anyị ọchị. Ekwekwana mmụọ gbọrọ m oku. Ekwekwana ka ndị nka mmachi ama ọchị. Ekwekwana ka ndị nka mmachi ama ọchị. Ekwekwana ka agharịa m ite ego. Ekwekwana ka agharịa m. Ekwekwana ka agharịa ezinụlọ gị. Agha agaghị eri ezinụlọ gị. Agha agaghị eri ezinụlọ gị. I don't know your problem. Ama m ife ị na-agabiga. Mana ihe m na-ekwu bụ na ife niile ahụ ị na-agabiga n'obigo. Ị gaghị ebezi akwa alịrị ọzọ. Ị gaghị asụzi udo ọzọ. Ihe ike agaghị eme gị. Congratulations ka ị ya na-afụ n'ọnwa October. Congratulations n'aka ndị n'aka ebe. Ka ihe ọma mebere gị n'obodo ị nọ. Ọnwa October ebutela anyị akụ, butela anyị ụba, butela anyị awele, butela anyị connection, butela anyị open door. Ndị na-ebe akwa. Akwa gị niile ebigo n'ọnwa Septemba. Akwa niile ibegolo ebigo n'ọnwa Septemba. Ị gaghị ebezi akwa n'ọnwa October. Ọ ya adịrị gị na mma. Ọ ya adịrị gị na mma. Ụmụ Chukwu, ọ ya adịrị unu na mma. Ụmụ Chukwu okike abịa ma ọ ya adịrị unu na mma. Ọ ya adịrị gị na mma. Ifeọma ya emere gị n'ọnwa October. Ifeọma ya emere gị n'ọnwa October. Ị ga-afụ mbunye elu n'ọnwa October. Ị ga-afụ awele. Ị ga-afụ connection. Ị ga-afụ open door. Ị ga-afụ contact. Ifeọma ya emere gị. Ọnwa October bụ ọnwa aṅụrị, ọnwa celebration, ọnwa congratulations. Ọnwa October ya bụ ọnwa mbunye elu, ọnwa awele. Ịkpọbụ ile. Ị na-azụ afịa online. Ị na-alụ ọrụ online. Ife ọbụla ị na-eme, ọ ya na-aga aga. Ị gaghị ebezi akwa. Ị ya na-enwe aṅụrị. Ị ya na-enwe aṅụrị. Maọbụ ite ego si gị nwebe aṅụrị.